Gọọmenti Anambra Steeti akpọgo oku ka edekọta ihe niile gbasara ebe dịgasị iche iche iju mmiri kpara mkpamkpa na steeti a site n'aka otu Federal Technical Team. Archbishop Ibezim nke Niger Province akpọkuola ndị na-eso ụzọ Kraịst ka ha nọgidesi ike n'ekpere n'ime afọ abụ 2023. Mba China emepegokwa oke ala maka ndị na-eme njem ịbata ka ọ gachara ogologo afọ atọ nke eji wee mechie oke ala ha dịgasị iche iche n'ihi ọya COVID. Ụlọọrụ NDLEA bụ ụlọọrụ na-ebe megide ọgwụ ike akpọchigo akpa ego dị ijeri naira 4.3 site na akpa ego dị 126 nke bụ akpa ego otu onye a na-enyo enyo na ọ bụ onye na-ebu ọgwụ ike a mara nwe. Sipiri nere akụkọ anyị n'uju geregodo ozi a pụrụ iche. Gọvanọ Chukwuma Soludo abịaghị iweta mgbanwe n'Zuruoke ịhaziri ọnọdụ akụnụba Anambra steeti nakwa ịkwalite oke ihe ndị ahụ ndị Igbo ji eme ọnụ ka anyị nye ya nkwado n'Zuruoke maka abụ nnukwu ọlụ chere ya n'ihu. Ọkọ akụkọ bụ Ifeọma Akife tọọ ntị gere akụkọ anyị n'uju. Osote aka na-achị Anambra steeti bụ Dr. Onyekachukwu Ibezim akpọkuola ndị otu ọlụ etiti nka nke gọọmenti etiti zitere maka ihe gbasara inyochapụta ihe metụtara iju mmiri ka ha dekọta nchọpụta niile kwesịrị ekwesị gbasara mmetụta nke ya bụ nsogbu iju mmiri nwere na nso nso a nwere n'ebe ndị bi na steeti a nwere n'oge ha bịachara njem na steeti a. Dr. Ibezim gbara okwu a n'oge ya na ndị otu Federal Technical Team na-enwe mkparịta ụka n'oge ha gachara njem na kansụl ime obodo ụfọdụ ide mmiri kpara mkpamkpa na steeti a dịka otu n'ime njem ha bịara iji wee ji anya ha wee hụ etu ya bụ ide mmiri si wee kpaa ike na kansụl ime obodo ndị ahụ bụ ndị ya bụ iju mmiri metụtara n'ala Naịjirịa. Onye nta akụkọ anyị sị na obi gọọmenti bụ Emmanuel Okonkwo kọrọ akụkọ a n'uju. Otu ahụ gara nleta n'okpuru ọchịchị dịgasị iche iche bụ ndị gụnyere Anambra East, Anambra West ya nakwa Ayamelụm. Ha kwezikwara nkwa ịlaghachite ma gakwazịa okpuru ọchịchị ise bụ ndị fọrọ afọ na Anambra bụ nke ha kwuru na ọ bụ amụma gọọmenti etiti wepụtara iji wee weta amụma a ga-eji kwụsị ihe iju mere n'obodo Naịjirịa. Onye deputi gọvanọ mgbe ọ na-akọwa ụdịrị mkpamkpa iju kpara n'ụfọdụ ebe dịgasị iche iche na Anambra steeti rụtụrụ aka mkpa ọ dị ka gọọmenti etiti tinye aka ma weta amụma a ga-eji gbochie udu mkpamkpa ka ọ ghara ime ọzọ. O kwaziri na gọọmenti Anambra steeti agbagokwe mbọ ka ike kwere ha ma na-ayọzikwa enyemaka gọọmenti etiti. Dọkịta Ibezim mgbe ọ na-agwa otu ahụ okwu sịrị ka ha detuo ihe niile n'ahịrị ka o si wee mee bụ mkpamkpa iju kpara ma kwezikwe nkwado ya nakwa ezi nchekwa na ọnụnọ ha ga-anọ na steeti a. N'aka nke ya, onye isi du otu gọọmenti etiti ahụ bịara njem nleta bụ injinia Dilichukwu Etigbue kwere nkwa na ọ ga-edetu ihe niile ka o si wee fụ ya nakwa ka o si wee mee. Otu ahụ gara nleta n'obodo dị iche iche dị na okpuru ọchịchị atọ bụ ndị gụnyere Mmiri, Anam, Aguleri, Igba Akwụ, Ọmụọ nakwazi ndị ọzọ.